ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna na ndị enyi m niile, unu anọdịla? Eji m aka na anyị niile kuli n'elu akwa ndị anyị dị iche iche site n'ụlọ anyị dị iche iche n'ụbọchị taa na-enweghị nsogbu ọbụla. Ya bụrụ otu a ka o si mee, ka otuto na nsọpụrụ dịsara Chineke anyị bi n'eluigwe na-eledo ụwa anya. Aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Adịkwa nka otu m na-adịkwa, adịghị m ka onye echichi dịka m na-adị ọtụtụ mgbe, mana nwere ihe o mere otu ọbụla o si wee dị, ka anyị were ihe ka mkpa maọbụ ihe kacha mkpa bụ ihe anyị ga-amụta site na ọnọkọ mụ na unu. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kachara akaja, onye nkụzi asụsụ omenala na asụsụ Igbo, onye nkụzi asụsụ na omenala Igbo ka nne ya nọ n'ụbọchị taa. Ihe m chọrọ ka anyị tinye ọnụ bụ na ihe anyị bụ ndị Igbo na-eme. Anyị na-azụ ahịa, tụmadị ọtụtụ obodo n'ala Igbo, anyị na-etinye uchu n'ịzụ ahịa, eji ịzụ ahịa mere anyị, nke bụ na steeti ndị dị otu a ha ahụ gị, kama ha ga-ajụ gị ọrụ kwana ha ga-ajụ gị okere maka ahịa, n'ihi na ha na-azụ ahịa. Ha kwenyere na onye ọbụla ọ bụ onye Igbo bụ onye na-azụ ahịa. Ihe dị ka isi mmadụ kere maka ọrụ anaghị ajụ gị ya, ọ bụ kere maka ahịa, n'ihi na ndị obodo ha bụ ha eji mara ha bụ anaghị etinyecha uchu na ịga na-agụ akwụkwọ. Ihe ha nọ bụ ịzụ ahịa, maka na ha ekwenyere na onye na-azụ ahịa bụ onye nwere ego, maka na ihe ọ bụla ị chọrọ ime na ị nwere ike ime ya, na nwere ihe dị ka na ị ga-eche ọnwa agwụ ewere ego agụrụ ọnụ nye gị, dịka ọtụtụ ndị mmadụ si eche. Ya mere onye ọbụla na-anaghị azụ ahịa abụghị ya, kama na onye ọbụla na-azụ ahịa bụ onye ji ya, ọ bụ onye a na-ahụta dịka onye nwere ego. O nweghị ihe dị njọ na onye Igbo gụchara ụlọ akwụkwọ praịmarị, ọ sị na ya chọrọ ije fee otu nna ukwu. Ifecha otu nna ukwu a pụta otu oge maọbụ ndị nweghị eduru gị dịka nkwekọrịta unu si dị, iwere zụwa ahịa. Ịzụ ahịa akasie gị ike, kpọtakwa onye ọzọ otu aka kwa orukwe mgbe ọ ga-eru na nkwekọrịta unu nwere n'etiti, nkwekọrịta dị n'etiti gị na nne na nna maọbụ ndị nwe nwa ahụ, idukwe ya ka esi duo gị otu akwa ya ma pụkwa ọ chọkwa onye ọzọ mgbe aka siri ike. Mana onweghị ihe dị njọ na ya. Ha bụ mmepe obodo, ya bụ akụ na ụba. Maka nke kacha mkpa bụ na a na-eme ya a na-ahụ ego. Mana ihe m chọrọ ikwu ebe ahụ bụ na ihe ọbụla ọ sọkwa ya mee, ụdị ego ọbụla ya sọkwara ya nwee na ịzụ ahịa, biko ịgụ akwụkwọ dị mkpa. Ile anya ọtụtụ ndị a maara amaara bụ ndị aka ji akụ nọ na ihe gbasara azụmahịa, ndị dịka ndị Anambra, steeti Anambra, ndị Enugu. Ile anya n'ụbọchị dị ugbu, ọtụtụ n'ime ha maara dịka ndị aka ji akụ bụdo na-agụghị akwụkwọ n'oge gara aga, mana ha were ndị gụrụ akwụkwọ na mahadum, n'ogologo mahadum, nwee nzere dị iche iche. Ha ewere ha n'ọrụ na-akwụ ha ụgwọ, mana ha na onwe ha enweghị nke ha gara. Ụfọdụ n'ime ha ma ọtụtụ n'ime ihe agụkwagara bụ gịnị? Ụlọ akwụkwọ sekọndịrị. Ụfọdụ n'ime ha erughị ụlọ akwụkwọ sekọndịrị jee fewe mmadụ, fechaa mmadụ, onye ahụ eduo ha, maọbụ ndị nwe ha eduo ha, ha nọ na nke ha, bụrụzie ọgaranya a na-anụ aha ha. Mana oge dị ugbu a, ndị a niile bidoro gawa akwụkwọ. Agaghị m akpọrọ gị aha ha, mana ile anya ma onye chọrọ ịchọpụta na ị ga-achọpụta n'aka nke gị na ọwụ m ga-eme agwa gị ndị ọwụ. N'agbanyeghị na ihe niile ha chọrọ bụ ego zuru ha, mana ha ebido lachie azụ n'ụlọ akwụkwọ na-aga agụ akwụkwọ, soro ndị ụmụaka ha mụrụ amụ na-agụ akwụkwọ. Enweghị dịka ihe omume a na-eme mme n'ụlọ ka a na-akpọ asaịmentị maọbụ homework na asụsụ bekee, ka a na-enye ụmụazị ya, ka a na-enye ha, ka ụmụazị na-abịa n'ime ebe a na-anọ akụzi kụziri ha nkụzi, ha na-eso abịa. Ihe ọ bụla ụmụazị ahụ na-eme, ha na-eso ha eme, o wee na-aga. Ihe eji eme ihe ahụ ka ọ ghara ịkwa ha
n'ebe agụmakwụkwọ dị. Ndị ahụ abụghị ndị tụfuru uche ha atụfu, ha nwa ihe ha na-eme, ha nwa na agụrụ akwụkwọ na azụrụ ahịa ala ọrụ oyibo. Ihe kacha mkpa bụ ego e nwetara, mana na-agbanyeghị ụdị ego ha nwetara site na azụmahịa ha na-azụ, ha bịakwa na-agụ akwụkwọ. Ụdị dị otu a ka ekwesịrị ịṅomi wee mara na ego akwụkwọ dị mkpa. Ọ bụrụgodị na o nweghị ihe iji asambodo maọbụ nzere dị iche iche a na-enweta na agụmakwụkwọ eme, na ọ bụ ihe ị chọrọ ime bụ na site n'ahịa ahụ ị na-azụ. Inwe asambodo ndị mahadum na-enye mmadụ ma onye agụcha akwụkwọ ọ bara uru, debe. Onweghị ihe iji eme, dịka na enwere ndị na-alụ ụgwọ ọrụ ị na-akwụ ụgwọ bụ ndị gụrụ akwụkwọ site na mahadum dị iche iche, jikwa asambodo na nzere dị iche iche. Mana ọ bara uru ime gịnị? Ịgụ akwụkwọ, maka na ọ bara nnukwu uru ịgụ akwụkwọ. Ka onye ọbụla na-aga akwụkwọ, nwa afọ Igbo ọbụla ya biko mee gịnị? Ya agụ akwụkwọ n'agbanyeghị ego o nwere. Ọ ga-adịrị anyị mma. Akwụkwọ bara uru n'agbanyeghị azụmahịa anyị na-azụ. Azụmahịa dị mma, mana ịgụ akwụkwọ banyere uru. Ka anyị na ndị ọzọ nọkọọ, ọ ga-eme anyị ka anyị ghọta ka anyị si eme omume, ka anyị na ndị ọzọ si akpasị ndị mmadụ agwa, ka anyị si ekwu okwu n'ebe ndị mmadụ gbakọ. Akwụkwọ bara uru, ọ na-akụzi ọtụtụ ihe. Ngwa nnụ, ka emesịa nụ, ọ ga-adị n'ụbọchị ọzọ. Ka emesịa nụ, daalụ nụ.